Bike TV, ọnụ na-ekwuru Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Bike TV, ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Bike TV. Bike TV, ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu. Igbo onye ọma na-ege ntị nnọọ na Bike TV. Afa m bụ Oriakụ Chinwendu Ụbaka, onye nhazi okwu. Ihe a ga-etinye okwu na ya taa bụ ezinụlọ. Kedu ihe bụ ezinụlọ? Onye mụ na ya ga-edi wee tinye okwu ọnụ taa bụ Lady Chinna Okorafor. Ọ bụ a licensed psychotherapist na Pennsylvania, United States of America. Nnọọ nwanne m nwanyị. Daalụ. Nnọọ na akụkọ nke taa, biko ị nwere ike ịkọwara anyị ihe bụ ezinụlọ, ma ị ga-ebugodo ụzọ kọwara anyị kedu onye bụ, onye ebee ka ị bụ? Aha m bụ Chinna Okorafor. Abụ m onye Imo steeti na local government Mbitoli, but na amụ m n'ala America. Nnọọ, amụ gị na America, i wee na-asụcha Igbo niile a? Ụmụ m na-asụkwa Igbo. Wow. Ọ maka. Nnọọ. So, isiokwu anyị taa bụ ezinụlọ. Ị nwere ike ịkọwara anyị ka anyị ghọta ọfụma kedu ihe bụ ezinụlọ? Ezinụlọ n'asụsụ Bekee bụ family. So, ezinụlọ bụ ebe mgbe ụfọdụ anyị ga-asị that nọ nne, nwanyị, nna, nwunye na ụmụaka ha, mana ezinụlọ karịrị ka ahụ. Ndị enyi gị nwekwa ike ịbụ ezinụlọ gị, na ndị agbata obi gị, ha niile. But ịbịa na ala Igbo na ebe ọbụla niile, ị ga-achị na ezinụlọ na ọ bụ nwoke lụ nwanyị, nwanyị ya, ụmụaka ya, na ndị niile, kind of like ngalaba. Ya? Okay, daalụ rinne. Ndewo. N'ime ezinụlọ, kedu ndị mejutere ezinụlọ? Isi nọ nwoke, nwanyị na ụmụaka. O nwere ndị ọzọ anyị ga-asị na ha bụ ihe mezuru ezinụlọ? Ụmụnne papa gị, ụmụnne mama gị, ha niile bụcha ezinụlọ. Ndị ọgọ ha bụkwa ezinụlọ. Ndewo. Anyị ma na ezinụlọ pụtara nwoke na nwanyị. Ha ga-ahapụ nne ha, hapụ nna ha, bịa bụrụ ofu ndị. Ha wee bido wee mụwa ụmụaka. Ezinụlọ ha wee na-eri nne, na-abawanye ụba. O nwere ihe m chọpụtara. Mgbe ochie, ọ na-abụ nwoke je nụọ nwanyị, ya ga-ebigide ha wee kaa nka. Mana n'ụwa kịta, ọ da-adịzi otu ahụ. Ị nwere ike itinyere anyị ọnụ n'okwu a? Kedu ihe na-ebute okwu na ụka n'ezinụlọ, ihe na-ebute ya di na nwunye? So mgbe mbụ, na afọ ndeke gara aga, mgbe gboo, ndị nne na nna anyị ha, ịma na ụmụ nwaanyị enweghị ụfọdụ ha ni a lot of them enweghị ọrụ ọzọ na-abụ ịlụ di. Ị ga-amata na mgbe a na-azụ ụmụ nwaanyị, na a na-azụ ha ka ọ bụ ka ha ga-aga lụọ di. So ha na-enwe aka ọrụ. Ihe ahụ butere that na sọsọ di ga na-eme ihe niile. Onye ọ ga-emezi ka na nwaanyị ahụ ga na-erube isi because o nweghị ego, o nweghị ihe ọbụla n'aha ya nwa. Aka ịghọta? Ihe ọ ga na-erube isi, ọ bụrụ na nwoke di ya na-emegbu ya, ọ ga-anọ na-edi ya. Ọ bụ ihe ndị Igbo ji asị na di bụ ndidi. Ọ bụrụ na enweghị ihe ọbụla ọ na-eme, ọ ga na-edi. A na-akụgbu ya, ọ ga na-edi ka a ghara ịkpọga ya n'ebe papa ya. Ị ga-anụ na ha ga na-ekwu, ime ihe ọjọọ, aga m akpọga gị n'ebe papa gị. Mana ugbu a, nwaanyị alụlụ
mgbe ụfọdụ enwere ụmụ nwaanyị nwere ngabasị, enwere aka ọrụ, ha gụọ n'akwụkwọ, ha ahụ n'ụzọ, ịma na soshal midia pụtakwa. So ihe na-eme ka n'ihi na onye ụmụ nwaanyị awaala anya ka anyị kwuo ya otu a, because ịwa anya wụkwara ihe ọjọọ. Ịwa anya bụ ihe ọjọọ, ịma na ọ bụghị ihe ọjọọ, but ịma na ekwuo na nwaanyị awaala anya, ịwa anya mean na ịmụtala ihe. So ọ bụrụ that na di gị mezie gị ugbu a n'ihi na ị nwere ihe ị ga-eji pụọ, ọ bụrụ na ndị be gị ebe a mụrụ gị ga-asị gị nọdị, ị ga-asị mba papa, aga m anọ na nwoke a ga-egbu m, enwere m ihe m ga-eji jere anọ n'onwe m. But mgbe mbụ ha enweghị ihe ha ga-eji nọrọ onwe ha, so ha ga-anọ dee ọgwọdị ka ha ga-anụ until ha nwụọ ha anọ. But ugbu a ọ dịghịzi otu a. Mana daalụ na nkọwa ịkọwara anyị, mana na mgbe ochie anyị chọpụtakwa na ọ dị ka ụmụ nwaanyị ya mgbe ochie na-aka erube isi karịa ụmụ nwaanyị a na-anụ kịta. Kedu ihe nwere ike ikwu maka ya? Ọkwa otu ihe ahụ m kwuo, ha na-erube isi n'ihi na ha enweghị ihe ọbụla ọzọ ha ga-ịnọ. Ọwụ dat na ha erube isi, ihe ọzọ ụjọ ga-atụ ha ka a ghara ịkpọla ha ba ebe nne na nna mụrụ ha. And ịma na mgbe ahụ dat na ọ bụ na elu ụdị ha gara ndị ụwa the society ga-asị dat na ka alụ di, ọ ga-anọ be nna ya, na ọ ga-awụ ọtọ n'aka nna ya. So mgbe ahụ achọ ịtọ n'aka nna ha. Ma ugbu a ọ na ị nwere ego ị ga-eji na-eme ihe na-eji eleta onwe gị anya, ị ga-achọ ịgaga nọ ebe dị ebe ọwụ ya butere erube isi. Ọwụghị inwe ego na ụmụ nwaanyị inwe ego na-eme erube isi. Really, ihe mere na ọ mere ka ị mata that na ọ na-emegbuge gị, that na ị ga-esi ebe ahụ pụọ n'ihi na ị ga-enyelile onwe gị aka. Ịghọta ihe mmiri? Yeah. Okay. Na ụmụ nwaanyị magoro na ha nwere ike inyenwuru onwe ha aka maka na ọtụtụ n'ime ha agụgo akwụkwọ, ọtụtụ n'ime ha na-arụ ọrụ gbagotenu, na-afụ ụzọ fụ ife. Ọ bụghị na ha gwara anya wa anya, mana ha afụghị ife, mara na nnọla ebe a sị ka na m na-erube isi na nwoke a nwekwa ike igbu m, egbuo m, aja kpọta nwaanyị ọzọ ga-abịa n'edo ụmụaka m anya. So ha gbakọcha wepụ ha sizi ngwa n'ihe menụ bụ n'ebe ọ bụ na ọ da-adabazi ka m na ọkwa be nna m nnọkwara ebe a na m ga-enyenwuru ụmụaka m aka, nyere onwe m aka. Daalụ rinne. Ka m tinye okwu na nke ahụ, and ịma n'ihi na ha na-akpata ego, ha laa ọwụ be nna ha ka ha na-ala, enweghị ike ha agaga zụọ ụlọ ụka ke nna ha nwee mma. So ugbu a isi nwaanyị na aga m akpọla gị be nna gị ozizi ezi, ọ bụ ụtọ, ọ dịghịzi ụtọ ahụ. Isi na ị ga-akpọla, before ị ga-ekwu na ị ga-akpọrọ ya be nna ya, ọ nwekwa ike ọ pụgo already ga zụọ ụlọ ụka ke nna ya, ka nwekwa ike zụọ ụlọ ụka ke gị. Eziokwu dị na ya, mana m ka ga-etinyekwu okwu a maka na ọ dịgo otu a ọ dịrọ gị ka na ọ nwezikwa ụmụ nwoke si enejela ụmụ nwaanyị anya maka irube isi. Maka a na-afụta na ọ bụrụ na ego a adịgo ọ bara uru. Ka mmalụ ga-atụ mgbe m na-anụbeghị di, mgbe m ka na-arụ ọrụ, ihe mma a na-agwa ụmụ nwaanyị bụ ọ bụrụ na nwee nwaanyị onwe ọdụ ọrụ ị ga na-alụ, izuo ụgbọala na-agba biri na be nke gị, nwoke chọọ ịgwa gị okwu ọ ga-asị gị onye nke a fụsigo ife nnụta ọnya ga-erubekwa m isi. Ka ihe nwere ike ikwu maka ya? Ihe m nwere ike ikwu gbasa nke a na ọ nwoke na-amaghị ihe, nwoke ka m ekweghị n'olu oyibo kụsata onye ọba ga-aghọta. Ọ nwoke nwere insecurity na nwoke nwere low self esteem bụ onye ga-ahụ nwaanyị imego ọfụma si that na onye a ga-erube isi. And ihe ọzọ, gịnị mere nwoke ga-eji chọọ ịlụ nwaanyị ihe ọ ga-achọ ka onye ga-erubere ya isi? Ịghọta ihe mmiri? Ihe ọ bụghị ihe ịkwesịrị ịchọ onye wee ezigbo mmadụ, onye ga-erube gị isi. Mgbe ndị Igbo na-asị ndị ga-erube gị isi, ya dị ka onye ahụ nwere ike ịbụ onye iberibe, onye ihere ihu na ihe ọbụla i kwuru ya ekwere. But ọ bụ ihe irube isi a kpechara iwu. Irube isi kpechara iwu ihe mmadụ abụọ ga-eme n'onwe ha. Irube isi respect. Ma nwoke ma nwaanyị kwesịrị inwe mmadụ ekpechara irube nwoke isi, ekwesịrị irube nwaanyị isi. Ma ọ na-ịlụga nwaanyị
gị sị na ihe ikwu na-alụ nwaanyị ka onye ga-erubere gị isi gịnị wu ihe ị ghọtara n'irube isi ihe aja kwesịrị ịjụ nwoke sịtat na ọ chọga nwaanyị ga-erubere isi and nwere ihe ri njọ gbasa otu ndị be anyị na-esi azụ ụmụ nwaanyị ị na-azụ ya gị sị ka ị ga-azụ ya ka ọ ga-abụ na ọ ga na-erubere di isi ị ga-azụ ya ka ọ ga-abụ ka ọ lụọ di ka ọ ga na-ebibe be di mgbe anya na-azụ ụmụ nwoke anyị ka ha ọwụọ na ha ga-awụ ezigbo di ga-awụ ezigbo di lụọ nwaanyị ọfụma mgbe ọbụla ka azụọ nwaanyị ka ọ ga-abụ na ọ ga-anọbe di azụọ ya ka ọ ga-abụ na ọ ga-abụkwa onye ga-erube isi ga-eme ka ga-ewepụta ezinụlọ ha ka a sị na ha bụkwa ezigbo mmadụ na-azụchikwa ya ọfụma enwe onye na-ekwu ihe gbasa nwoke ilezie ya anya ma nwoke ma nwaanyị kwesịrị inwe nrube isi n'ebe ha nọ. Ha bụ eziokwu. Ajụjụ ọzọ nwere bụ n'ụbọchị taa nwoke na nwaanyị nwee ike mee enyi. Ha nwere ike mee enyi arọ ise enyi a na-aga mana mgbe ha si oke anyị adịgo nkwadobe ka anyị lụzie di na nwunye ha nọ ofu arọ na-abụ ha gbasa kedu ihe kpatara ihe kpata ya wụ ihe anyị nọga lately a na-akpọ see finish ihe ọzọ ịma na enwe ka ndị be anyị na-esi mee mgbe unu na-akpa unu chedat na unu enwe onwe unu right so ya dịka ụfọdụ ndị mmadụ na-ezotu agwa ha na-ezotu otu ha na-esi eme ihe ụfọdụ ọnwụ ike ke na-eme ihe na-asọ oyi ya na-eme ka na-adị ọcha ke nwere agwa ọjọọ ndụ ọjọọ ya na-eme ka ihe niile ọ dị mma ma ha lụzie ha sị hey nke a bụrụziele nke m n'ezie enwezi onye ga-anara gị ya ịma otu ha na-echekwu na ha ga-ana mmadụ enwezi onye ka awụziela nka ma ya alụọla ugbu a ka m ngwụzie onwe m onye na-ebute ya so ị ga-ahụ ndị ga-alụ ga na-ayị afọ 2 3 4 ya na-aga ọfụma ha lụzie bịa bikọta because remember that na ha mgbe ha na-alụ mgbe ha na-akpa ha na-ebi because omenala anyị a na-achọ ka ụnụ bie so n'ihi na ha na-ebi ha na-amacha onwe ha but mgbe ha bịa biri ga-ebịazie hụ mebi gị bido ka ọzọ na-emezi ihe ndị na-atakasị onye ka ọzọ ahụ because mgbe ị gaga ụnụ na-akpa ọ ga-abịa ebe niile na-adị ọcha mebi ya but mgbe ụnụ lụzie ya ebidozie na-emezi ihe na-asụ oyi mgbe doing fake things iji nweta onye ahụ ka asị ekwele m aga m alụ but mgbe ha wụzie ha agazi eme o so na ihe ndị na-akpata ya. Daalụ rinne. Ndewo. Na ụwa kịta na mgbe gboo ọ na-abụ di na nwunye nwee nsogbu ndị ikwu na ibe na nne na nna na-agbata bịa tinye ọnụ ka ha mal ka ha ga-esi wee dozi okwu na-eselu di na nwunye akademia na mgbe n'ụwa kịta akademia aka na-emekwa ya aka na-eme ọ na-onwe uru na-apụta na ya uru na-apụta na ya ma ihe ndị a niile kwa gbadokwa ụkwụ n'ebe ezinụlọ ke nwoke ma oke nwaanyị si pụta because ịmakwa na ikwu eziokwu that na enwe ndị chi na family jọrọ njọ enwe ndị family ha na ezinụlọ ha na-eme ka ọgba aghara dịrị n'ebe ụmụ ha lụrụ nọ ụfọdụ mgbe ụfọdụ ya awọ nne ka anyị ga-ekwu ka ewe eziokwu mgbe ụfọdụ ya awọ nne ke nwoke mgbe ụfọdụ ya awọ nne ke nwaanyị ịma ihe ji nwee dị na enwere nne dị ndị jọrọ njọ because nne di ga-enwere ike na-abịa na-enye nsogbu na-etinye nsogbu n'echi ọ na nne di onye a na-enye nsogbu enwe otu di na nwaanyị ga na-eche enwe nsogbu gị kpọọ ha ka ha bịa ka ọ bịa kpee ikpe ziri ezi. Ya bụ eziokwu. Ya. Eziokwu. Daalụ rinne. Ọ nwere mgbe ị na-ekwu okwu isi na a na-aga zụọ ụmụ nwaanyị ka a na-azụ nwaanyị a na-azụ ya na ọ na-eji nnu di ka o rube isi ka ọ mara esi nri mara asụ akwa mara edozi ụlọ mana abịa ụmụ nwoke ada azụ ha kedu ka anyị ga-esi wee mee ka n'ụwa kịta a na-azụ nwoke ka azụ anya ka esi zụ nwaanyị ka onye ọbụla wee nwee ike inye nwere onwe ha aka ka ihe nwee ike ikwunye
ya nwaanyị ọbụla na nwoke ọbụla si na ha ga-alụ mụọ ụmụ, ihe ha kwesịrị ime ọ na ịchọ ka nwa gị baa uru maka nwoke maka nwaanyị, ọ bụ ịzụ ha abụọ ka mmadụ. Ịzụ ka mmadụ mere na ọwụ na oke nwoke ị ga-azụ ya ka ọ marakwa ka esi esi nri, because ile n'ezie before tupu gaa lụọ nwaanyị ị ga-ekwu that na ọ na-eri nri. Tupu gaa lụọ nwaanyị ị gakwa na-eri nri, ọwụ na ị ga na-ego nri oge ọbụla, nke ahụ ego ga-agwụ, ego ị ga-enwe ga-agwụ. So ọ dị mma ka ịmụọ nwa nwoke gị kụzikwala ka esi esi nri, gị mụọ oke nwaanyị gị kụzire ka esi esi nri, kụzikwala ka nwaanyị ka esi akpa ego. Ị ga-ahụ ihe dị njọ na obodo anyị mgbe gboo, ama m na ụfọdụ ndị mmadụ echenjigo ugbu a. Gị zụọ oke nwaanyị sị ka ọ mụọ ka esi esi nri because na ọ ga-eji agaga leta di ya. Ndị ke nwoke ya dị ka ihe a na-azụ ha ka ha ga-akpata ego, onye ga-eji ha azụọ ha ka ha ga mụọ ahịa, ihe niile ndị ka ha ga-akpata ego. So enwere ihe dị njọ na that foundation. Nwoke ga-amụ ka esi akpata ego, nwaanyị ga-amụ ka a ga-sie nri ka ọ ga-eji leta di ya. But mgbe ka nwoke kpaga ego ọ ga-eji leta ezinụlọ. Ma gịnị mgbe ka nwoke nwụkwara, kedu ka nwaanyị ga-esi wee ka nwaanyị ga-esi letazie ụmụ ndị ha mụ? Ọwụkwa nna nwaanyị nwụrụ wu ihe mere ana m ajụjụ ka nwoke ga-esi leta ụmụ ya. Ma ọ ihe mere na obodo anyị, ọwụ na nwaanyị nwụọ gị hụkwa ozugbo ya ga-lụọ nwaanyị ọzọ, then ha ebido bịara na-emegbu ụmụ ya na nwaanyị ya mụ, because ya na onwe ya nwe ihe ọmaanyị ka esi eme ihe ọbụla na kichin. Onye o jide mma ka gị mụọ ụmụ ma nwoke ma nwaanyị gị bido ọzọma. Mụ na onwe m ahụ m nne ụmụ 5, nwa m nwoke na-esi nri, enwe onye na-esikanye ya na be m. Ọ nwere ndị ka nwaanyị abụọ tọ ya ma ọ na-esikanye ha, because azụ m ha niile ka onye ọbụla mara na ịwụ mmadụ, ma nwoke ma nwaanyị wụ mmadụ. So sie nri ka iri nyeju onwe gị afọ, n'ihi na a ga-enwe mgbe naanị gị ga-anọ n'ụlọ, ị ga-ahụ nne gị, ị ga-ahụ nna gị. So sie mụta ka esi esi, so na mmadụ a ga-emene gị ịnyanga. Daalụ Lady Chinna Okorafor, daalụ rinne. Onye ọma na-ege ntị, okwu ka anyị na-ekwu okwu ka anyị na-amụta ihe. Ịbụrụ nna ị mụtara nwoke ị mụtara nwaanyị, zụọ nwoke ma zụọ nwaanyị. Zụọ nwoke ka ị ga-esi wee zụ nwaanyị, zụọ nwaanyị ka ị ga-esi wee zụ nwoke. Ịzụọ nwoke ka ọ mara esi nri, mara edozi ụlọ, makwara akpata ego bụ ihe nwoke. Ihe anyị ga-asị n'ọnya ka emebelu nwoke, a man should provide. Then ị na-azụ nwaanyị, ịzụọ ya ka esi edozi ụlọ, ka esi asụ akwa, nke esi akpatakwa ego. Maka na ada azazi oriakụ na ihe a na-azazi bụ odozi akụ na ọkpata akụ. Ka nwa gị nwaanyị ebe ọbụla o tiri isi ka ọ mara ka o esi wee nyere ndị aka, ka ezinụlọ wee na-aga n'iru. Daalụ. Okwu ọzọ nwekwa, ajụjụ ọzọ nwere ịjụ gị bụ, kedu ka ị ga-esi wee mee ka alụmdi na nwunye n'ụwa kịta ka ọ na-anọte aka? Maka na mgbasa anyị na-anụzi onye anụ taa echi asị na-agbasago, nkwụsị ọgwụ ashebi 1 million nwanne echi asị na-agbasago. Kedu ihe anyị nwere ike ime ka okwu na ụka a wee benata? Ihe a ga-eme wụ mgbe nwoke na nwaanyị chọrọ ịlụ, ka ha lụọ n'ihi na ha hụrụ onwe ha n'anya. Ọwụ ka ị lụọ n'ihi na o ruole ka ị lụọ nwaanyị. Ịma na be anyị nwoke na-eru, ị ga-anụ ka ha ga-asị gị, nna iruole ịlụ nwaanyị, ga-alụtara anyị nwaanyị. Nne eluole n'elu di, kemgbe ndị di ga-abịa. Onwe onye jụga onye a ị ga-akpọta, ana ị ga-ahụ na mgbe ụfọdụ ha ga-akpọtara gị ka ị bịa lụọ. Ịlụ onye na-eme nsogbu ga-adị. Ọ dị mma ka mgbe mmadụ na nwoke na nwaanyị ga-alụ ka ọ wụ na ha mụ onwe ha. Ịmụ onwe ha, ịma mgbe ndị be anyị nụ ịmụ onwe ha, ya dị ka na ha ga-akwa iko nye ndị. Ọ dị mma ka ị mara agwa ya, mara ndụ ya, mara ndụ gị na ya ọmakọ, agwa gị na ya ọmakọ, their values, their belief system, na ọwụ ka ị nwe ka ọ nwe.
ihe ndị a na-eme ka alụmdi na nwanyị too ogologo too mgbe ya ma ọ bụrụ na amụ onwe unu a ga-enwe ihe ga-eme ihe obere ihe mee ịma ha atakashima nke nwaanyị ma obere ihe ma ha atakashima nke nwoke gị ebido na ụfọdụ na-alụsị onwe ha ọgụ ụfọdụ na-akọsị onwe ha ọnụ mgbe ọ na-enwere ịhụnanya na ụnụ ma onwe unu ihe ndị a ga-adị ya bụ eziokwu na enwekwara ndị marriage ha togole but ịma na ihe anyị ka na-anụ mgbe ọbụla ka ihe nwere kwubiri within short period of time ya wụ ihe anyị ga-anụ but enwe ndị marriage ha na-agakwa ọfụma because ha nwetara that foundation na ị ga-alụ onye gị na ya ga-amakọ which we call compatibility. Daalụ. O nwere okwu m chọrọ itinye na ihe m chọrọ itinye n'ihe ikwugo. Ama m na compatibility dị mkpa mana ka m si wee malụ communication bụ ihe anyị na-ama nnepụrụ anya. Di na nwunye o nwere ndị na-amaghị onwe ha nụa mana ihe a na-akpọ communication bụ ihe debere ọnụnụ di na nwunye ha ọ na-aga maka na nwoke gwa nwaanyị si ya n'ebe ihe na-eme na-achọghọ ihe a adịghị mma maybe because ebe nwaanyị si abịa bụ ka ha si wee malụ ọka o si malụ ka o si eme mana mgbe nwoke kọwalụ nwaanyị si ya na ihe a anyị mewi otu a ọma ngazi ma ọ bụ nwaanyị si nwoke ihe a anyị mewi otu a ọma ngazi because na ha ekwukọrịtago okwu a tinye okwu na ya tụlee ya ha bịa sị ihe anyị kwukwa bụ eziokwu na eme ya otu a na ọ ga-agaziri anyị ha meri otu ahụ gawa di na nwunye ha a na-atọ ụtọ. Na mmechi okwu onwe ihe ị nwere ike ịgwa anyị maka ezinụlọ na mmechi okwu ka ma akwụ gbasa communication ikwu ya ọ dị mma ka di na nwaanyị lụọ ha na-ekwute okwu enwe topic ọbụla ekwesịrị ịchịdat na ọwụ ihe a ga-ekwu ekwesịrị iwe ihe niile tụsa n'elu igodo tebụl ihe ọbụla ị nwere ike ikwu ihe ọbụla ma sex ihe ọbụla ekwesịrị ikwu ekwu ọ na-enwe ihe onye ọma gị na ya na-adị mma ikwesịrị ikwu ya ịnọ wit obi dị umeala ọwụ itineti ihe ọbụla unu kwesịrị ikwu gbasa ihe ọbụla enwe ihe ọbụla na-ekwesịrị ikwu. I'm glad na ibilitere this point because all is very very important that now people can communicate in their relationship. That's actually what one of the pillars na hold the relationship now. Love is not the first thing but now na this in here to ogologo on here je love you have to communicate for the relationship to be able to work. Daalụ na ịbịa nọnyere anyị taa etinyere anyị ọnụ n'okwu anyị amụtago ọtụtụ ihe ka anyị na gị karịcha taa na ama m na ndị nọ n'ụlọ onwelu ofu ihe ma ihe na-abụ ha mụta n'okwu anyị kwuru taa mana mmechi okwu o nwere ihe m chọrọ ikwu maka alụmdi na nwunye na mgbe ị na-eje nụ nwaanyị ihe ndị be anyị na-emere bụ asị ka anyị cheke ma blood group anyị adabakwa ma ndị be nke nwaanyị ma ha bụ osu ka ha bụ oru ma ha bụ ndị mbịambịa mana mgbe anyị na-etinye anya n'ihe niile a o nwee ofu ihe anyị na-elozọ ihe anyị na-elozọ bụ ihe ndị oyibo na-akpọ sensitivity of the other partner. It was psychotherapist, but when it comes to occupational therapy, only hana or sensory issues. And for me, enegomania na most umuwoke no wine, na umuwine no woke. Iha bihe naga neseri hoku. Makana you do not know the things nke nwoke dị sensitive to. Ị mara ihe nke nwaanyị dị sensitive to. Ọnwa nwoke na-ada achọ ebe na-esi nri ka ọ na-elu atịtị. Mana maybe nke nwaanyị ọ bụrụ onye bụ ihe mbụ ọ chọ. Onwe nwaanyị na-achọghọ mgbe ọbụla ka nwoke na-alịalị a na-arụ. Mana onwe nwoke bụ ya bụ ihe ọ chọ. So mgbe anyị na-eji nnu di na mgbe anyị na-eji nnu nwunye ọ ga-adị mma na anyị mepere anya anyị
ka anyị hapụ isi n'ọsọsọ ezinụlọ ebe o si ma ọ bụ blood group, ka anyị na-elekwu anya mee ka anyị mara onwe anyị ọfụma n'anya na the sensitivity part, ka anyị maa ma anyị adịkwa compactable. That is where the compactability bata na table. Ka anyị na-anya mmadụ ma ọ ga-adabakwala anyị, maka na ọ bụ na ọ daba ịma na anyị anụrụ gawa n'iru alụmdi na nwunye a na-atọ ụtọ, esemokwu ama ndị. Daalụ nụrụ nne na unu nọnyere anyị na mbọsị taa. Anyị wee karịa ihe anyị maara maka alụmdi na nwunye na ezinụlọ, ka ọ dị mgbe anyị ga-abịa mgbe ọzọ. Asị m nọrụ n'ọfụma. Daalụnụ.